abịa na ụmụada ha na-alụsi ọrụ ike n'obodo. A sị m na nwaada bụ ndị ahụ amụrụ ha gaa dị n'obodo ọzọ maọbụ n'obodo fa, ha bụ nwaada na be nna fa. Abịa na nwaada maọbụ nwaọkpụ, ọrụ ha buru ibu n'obodo. Ha na-eme ka obodo dị mma, ha na-echekwa obodo, ha na-eme ka obodo kpọọ ọkụ, ha na-eme ka ihe ọjọọ gbaraga n'obodo, ha na-eme ka udo dị n'ezinụlọ dịkwa n'obodo. Ha adịghị ebute esemokwu n'ezinụlọ, ma ha na-ebute udo n'ezinụlọ ọbụla. Ha bụ ọrụ ha ichekwa ozu. Ma ọ bụrụ na ozu nwụọ ewee bulata ya n'ụlọ, ọ bụ ọrụ ụmụada ịnọ ọnọdụ abalị. Ọ bụ ọrụ nwaada ịnọ ọnọdụ abalị wee chie ozu nche, wee ruo chi ofufo a ga-eri ya. Ọ bụ ọrụ nwaada ime gị ichekwa ozu. Ọ bụ ọrụ nwaada ime ka nwaanyị di ya nwụrụ na akpụrụ isi. Ọ bụkwa ọrụ nwaada ịkpụrụ nwaanyị di ya nwụrụ jee na mmiri jee saa ya arụ wee yie ya akwa oyeji wee rie uju. Ọ bụkwa ọrụ nwaada ịhụ na akwamozu na-aga nke ọma n'obodo, maka na ọ bụ ọrụ ha ịnọ wee hụ na ihe niile emere na akwamozu a gara nke ọma. Ọ bụkwa ọrụ nwaada ichekwa ezinụlọ. Mgbe ọbụla ezinụlọ na esemokwu, ọ bụkwa nwaada na-echekwa ezinụlọ, na-eme ka esemokwu ahụ mee gịnị gata aka. Ọ bụkwa nwaada ime ka esemokwu ọbụla nọ n'ezinụlọ maọbụ n'obodo mee gịnị na mgbe ọbụla mmadụ mere njọ maọbụ mejọọ ndị ụmụada maọbụ mejọọ mmadụ ibefa, wee kpesara ya nwaada wee fụ na onye a mehiere. Ọ bụkwa ọrụfa ịta onye ahụ afụfụ.